bụrụ na gị na di gị ebigo for 23 years n'Enugu, mana ijenuro Lagos, ijenuro Abuja, di gị na-eje o, na-eje Lagos, na-eje Abuja. I wee megide one day wee nụ na di gị sendele side chicken ya obodo oyibo UK ka o jee mee shopping. I wee mesịa wee malụ, di gị wee na-ayọ gị sị gị gbaghara ya, na maka na mistake, nọ nna anọ ibi ya agbaghalụkwa ya. Ụfọdụ ụmụ nwoke asọkata eze anya ekpulu nkịta n'isi wee gwa ya okwu. Nya ihe eli nsi rie nke anyụkọrọ ọnụ. I'm telling you. Kedu ka ị ga-esi nwaanyị gịnị ya na-abọ bi? Nwaanyị gịnị ya na-abọ bi ejenuro Lagos, ojenuro Abuja. Ị na-ezije side chicken gị UK ije mee shopping. Isi na iburu alụ. Ibu alụ. Ụchụ chukwubele gị ebele nna unu na-eme ife ụfọdụ na-eche bikonu. Ụfọdụ ụmụ nwaanyị na-afụ ife o. They can take a lot, they can digest a lot. Like, may God continue to bless you guys. Like unu na-eri nsị, lisie nsị, ṅụọ mmiri. I'm telling you, in the name of marriage, some of you guys, ife nji ịma na mgbe ụfọdụ fa na-asị onwe onye bịa na my page na-asị na na-ekwu ilu ụmụ nwaanyị na mmadụ ekwu ilu ụmụ nwoke. Chineke dabekwala m ebele. Achọrọ m ịma onye na-ekwu ilu. Na achọrọ m ịma, as long as na m kwuru ife dum n'obu, na m kwuru nke bụ eziokwu. Ụmụ nwoke na-aka emekeli. Fagwa na-aka emekeli. Cheka ngwa gị, ọ bụrụ na enwete marriages na gbasalụ n'ime 10 marriages afọ gbasara, ọ nwere ike nwaanyị akọsọ 3 or 4. Ọkwifu the rest bụ ụmụ nwoke. O nwere ike nwaanyị akọsọ 3, 4. Ọkwifu the rest bụ ụmụ nwoke. Is very obvious. So why will I come out here start na-ekwu ilu ụmụ nwoke maka na afa bụ nwoke? Why na ọfa nwa na-alụ ana? Most of them ọbụrụ fa ncha o. Etu afọkwa ka ọ dị n'ụmụ nwaanyị ọbụrụ fa ncha. Unu believe that nwaanyị is capable of taking anything unu dish out. Mana unu ama take a pinch of ife unu na-dish out. Ebe semo na na-ekwu ilu. Biko papụrụ m akụkọ ka nkọ ife ọzọ. Biko na enwe m YouTube channel. Onwe ka isi gata na YouTube. Ị chọọ Ada Igbo ịghọta edekọli ọnụ _1. Ada Igbo _1. Onwe ka isi gata ebe afọ. Ọ bụrụ na ife na-eme na-amasị gị, maka o nwere ife ndị na-eme na-amasị, just give me ọ bụkwa na ịma nweta nwunye, isi na my Facebook ihe anụnwa page, because na the link dị ebe afọ ya na YouTube link m dị ebe afọ, isi ebe afọ wee banye wee nye m follow. Biko ụmụnne m wee sonyelu m. Arizu na ana m ekele unu. Thank you. I love you guys so much from my heart. God knows that I love you guys so much. Daalụ. Ka dị n'ụbọchị asaa.